No. No couple not choose not like him as a man. That means you like everything about me, right? Mm-hmm. So why yala chama? I don't get. I don't want that. Smart. Nasty talking here. You go. I'm allowed to do it. You go. Apple and the hang. You want in Indiana. Indiana. Yes. I reserve you for some responsible topics, just like this one I put you now. I don't know if you fly around with some nasty. I'm on a fabrics with a nasty person. I'll happen all you do, you know. But so, but I just want to do another survey, for anyone who can get the best place to work again, or they're the best. To me, I feel like the highest. sucking my boobs. The boobs. Sucking your boobs. Yeah. For the highest. Hey boy. At the same time. I need more. I need more guests in here. Joe, sucking your boobs in the boot, or you see the left side or the right side? The boat. The boat. But So two of them on the but you top. can't. But again, downside and upside at the same time now. I don't know. That downside to me feels disgusting. I don't like guys. Really? Downside, yes. To me, I feel it's disgusting. It's unhygienic. Unhygienic. Because I don't know where his mouth has been or what he has used his mouth to do. Then now go there to do something. Nah. That is going down there is equally great too. Everybody is in there. No, So no I people prefer will be there. because that is what makes me enter cloud 9. Easy. Look, so Nanya, I got to get a book say come or possible. It's possible, yes, it is. Without touching that part, the lower part. Can you get Really? come? Kerebe the census, kerebe the konyama. Back back welcome. Is it good? Like every women have what makes them enter into cloud 9. Me is the boobs. Once you are with the boobs played well, you know how to arrange ya. If you are people like I don't do. So, Fabrice, go on. Asking the Hanab. I say So on a nani. Uweraka na to the. I think sorry to ask, are you married? No. Okay, maybe that's why. So maybe when you're married, you would be a bit freer. Maybe. As it's the same person. Yeah. miss you. You want to miss you. Maybe I'm scared of having any rashes because you don't know. I'm not walk out for it and you're going on so I'm careful. What the G? Araba International.
What's came my throat? welcome. My tongue is blocked. Biko unu na-abụ ndị ahụ na-aracha bifọ. Unu arachaghị aracha. Eh? What is it again? Azụ unu na-abụ nọ na ndị arachagoro aracha bifọ. Ụwa ihe nụrụ ndidi ihe ọ na-eme isi. Ekwu gịnị? Ezigbote ekwe gịnị? Iwi. Nne mana ị ga-atry nyetụ ya nwa obele try. You are missing something. Chimo. I forgot I meet with somebody here. Is it you? Hello? Ndidi. Did you meet someone here? You met someone here recently, right? Somewhere else. Yeah, yeah. Okay. Doctors look beautiful and everybody. Probably on a make advance, you get to that stage. If you do confidence, you know, if you never advance, or where advance, or to where advance, or you came Mokamo. Mbana, mana so no be break mu that here na to ojo kamara na time. And udele mother on one break la ọ ga-abụzi old Congo wegolo ID. Now we're gonna akụziziri anyị. Yeah, ebe a na-akpọ ile tagị n'ọtụ. Chimo iwi ndidi na-eme isi. Chelụma agwazi gị. Ị na-eme bụ na ị dịrị adventurous. You don't like it. Babe. Chimo, maybe because I'm not too joy in infection because I'm madam even work out for new idea. La go ya na infection on what ọzọ si apụta. Dr. Chisom, correct me if I'm wrong. Ọnụ gara ebe ahụ na-enwe infection, ọ bụrụ the otu na-enwe infection. Ọnụ gara infection comes from all angles. You just need to be sure of whom you're dealing with. Insecurity is among. Insecurity because you should be open-minded. You should say you try. are tea, sugar, and honey. Hi. Mix together. I nwete mmadụ dịka ma Igbo land. Chimo iwi. I swear. Doggy vam. Ma Igbo land. Okay, for my Igbo land ọ dị egwu. Promote the Chelum kam jide Ma Igbo land. Ndị amaka. Ihe na-akọwa kịta bụ na imitbe nwoke na-eme multitask or they willing to try every angle with you, or you resist them when they come. Ndị na-emit imitbe nwoke si gị lee ihe a ma like ịma na o nwere some ụmụ nwoke ga-emit ịdị neat to their satisfaction. Onwe ihe ị ga-eme ka ha rapụ inye gị head ọkwa ịghọta a ga-enyere gị isi ahụ mechọrọ ya. I haven't seen it in this country. Not in this country. Or Somalia. Or Liberia. What I go to the comment section. How do I know that my Igbo land the Igbo fabric? School, I swear. And the amaka onwe m chigwa gị. Ọ bụ na try ihe at least open up your heart. Ngene ya chi ime ya. Imago already na onye ngene ya chi ime ya. Infection does not really come through STDs alone. Are you aware of that? You're already aware. Infection can come from any toilet. So, man can ebido gị na door. Ejide gị na door ewere isi gị peel na ihe ọzọ ị ga-afụ ụkwụ gị nọzi n'elu. Next thing. Ewo nne m just try you need to very bad. You need it. A man don't know what to call to. Otu bụ na ịlacha nnọọ isi daddy thanks sir. Ime order direct.
Is the show name one be a Parlour? Or the kids just be on? No, Ọ dị ka ọ bịara ọhụrụ. She's a new person. Yeah, he has like her second time here. Yeah, but coupled with the fact now, I think ọ chọtara onye nwoke ọfụ. okay. You understand? So with time, ọ ga-adị. Yes, I go. Oh, yes, ago. Oh, yes, I go. Chim Okay, so you are single back. You are single back. So you guys have opportunity. No getting more opportunity. So because Uncle Uche. No. Nanya. Happy ndị oke mpi chọrọ ya ga-eje ebe ahụ. Ndị oke mpi na-eje ga-amakwu na ile aka agara ya n'ọtụ. Onye a na-abịa ọ ga na-abịa with the intention. Welu aka. Hanabo. See, somebody said if you want to live long, you can accept help. Ndidi, how will make it? Oh, let me reserve you. I mean, Wow. I have to reserve it. I have to reserve. Waga, Cheloma Jugodo for Ajijo. Okwiman away here the no one. Nkonye li go buana. Oh yes. Absolutely. Megia. Oh yes. Hair fire. I believe when I got hair fire. In fact, you got never. So, kwesịrị na-egbuzi onwe ya n'ihe ọ bụ mana omego ka ihe na-edebezula again. Mba etinye bụ na ọgọgọ gị na ọ na-atụ ya ụjọ. Anyị mere ihe a bụ one thing na nchọ iji na nweta from ụmụ nwaanyị. Ụfọdụ na-atụ ụjọ. Ana ụjọ ahụ ga-eme ya sef, ibu sef. Ụdị mmadụ a sef, imechakwudo sef pọsụọ ya mee ya the change sef. Because all I don't know it's your open up. President IMN first of all, choose one okay. There is nothing like my claims or close up or not being the guy on that. Maybe not a meet or like not fresh. How can not confident enough? Or what get dentals? Assign yes. Nwoke na-adịrị multitasking biko abịakwana m nso. Chimo. Thank you. Don't even go there. You got to be multitasking. So first of all, I get check good the inches. Ma ọ ga-agafekwe mana o nwere gallop ndị ọ ga-agafecha n'ukwu before na abanye. With moderate ọ na-adị mmụọ n'aha. So first of all, ikwesị ịdị multitasking before ịbịa kwudo m. I love to be adventurous. Enwekwu style nke nwa ga-teach me, it's vice versa. Oh, okay. So multitasking only the two major places ọ ga-aga that. Like Udoje. Okwugoni ya na nwaanyị ọma ekwugo ya already. Miti egodo ọnụ ebe a iwere aka gị na-abụ Chineke nye ya nwe ihe ọzọ iji aka eme. Lie nri aha lie ya ịma nri nwa ga-ejuzi ebe a ị ga-eli ya bifo ụmụaka bidozi na-enye gị nsogbu. Kịta ọgwụ ilie ya ọ bụ na ihe Instagram na-eme nye ha example. Ọ na-asa the very well with ezigbo sapụ ma ncha na-agba ụfụfụ wee ụmụtụ ọ ga-atagide igwe Chineke nye gị welu bido isi ya ịma ntutu ọ bụ na onye nwere ntutu jide ona si ya dadi tawa ya nri a ụsọsọ nke ndidi o nwere ike ọrụwezie na mgbe ọ chọrọ enyi o nwere ike o werezi nwaanyị werezie ikpere ya na gedozie isi ebe a nye ọbụla ọ hụziri ya owere nke nwoke na-enye m isi ya nyegide m isi atile m n'ọnụ ya ebidozie na enwe ndị na-alaki ire ya before. Of course. Kedu ka ọ ga-esi akwụsị?
they choose ya from nwoke niile mwa. So we see me to my more again if we have his own satisfaction. Or vice versa. Yeah. So if we know who now what all me about onwe yo na akwụsị ntiri enyo Actually bupisi buachi ya back kebi na gonna continue from where you stop. You have to finish ya ni meba una ya all the possible woli ya nu ba ya di me only see there bam hey sinege da wagaze bubba but you know I draw me what only into only ndị na-asị va kiri ya na baga ya di meba Banyaga. Elikwe waga nya omo aja kam si daddy biko. I from bed Ghana couch bana bedroom na iko waguzie. Ema everywhere. Basa fe benine. Bathtub upon size ma wukum niile. Ha nke bụ the best. Nwa kanokwa n'enu ya na ya nno ihe a. Piagide. Ifuru nke bathtub ahụ bụ the best. It's not bathtub. It's not bathtub. Bathtub. Ebe ị na-anọ asa ahụ ka ahụ bụ best. Una kọwara ọrụ m ọfụma nụ. Bathtub wubeziri. Yes, I know. Mmiri a na-akapụ anyị gbachie the close the mouth so that mmiri a na-agbapụ. Mmiri jukwe n'elu ya. Anyị na-apịa onwe ihe dị ka adventure onye alalụ. Ya pụọ n'ụzọ. Action because he be there is no going back. So give me the sitting a can email obele. No. But I serious. Yeah. If baby now the highest equal chop more than Bunyara child. Ask him, I love adventures. Oboro si kemano sunam. Made the not spicy up. Yeah. I got multitask. I don't easy. Walking I to go na bed makachi. Okay. I'm gonna go back to Go Jericho like a cloud nine. You sir. How about just work at no sir? Rap good dildo vibrate. Churum Mookie is capable to vibrate with his chair. Mookie follow gene gole ya go as can say ga vibrate man and walking now vibrate. Unekeni bono. Oh, okay, go ago come to you. Oh yes, you go more car go you are like that day. Especially mana waga imana enwe ụmụ nwoke na-eme ha ma nwee satisfaction or less ma nwanyị ha abịara ma ha gara nwanyị ha yeah that is what so ihe na-ajụ or na easy like in how long or too long it depends naturally or the reason why let's be honest on a border not the reason because onye aha mwa gebugodo ụzọ kọwalụ gị nge nwa mata onye ya ju ekpo ya it's called love making it's called anyone choose that means desire him if they can come to you sometimes anyone can make it oguro magu nweke nọ na front of standing mirror the next thing isi nọ na ana amadogun go what at that point yes so that fright need desire go me any dream like we just do it vice versa let me be honest so for me as nwoke imegodu mmanyo because I'm like I go gonna as far na mụ na gị ka gbakọta aha ma na nka yi half naked ka dịkwa otu ọbụla ịma na onwe otu o si abịa ị ga na agwụ m ụgwọ m ga na adị ready ti ofukwa na gị nwa adịgo okay just like me is it vice versa the main thing ịma na gị na nwoke bido na is a guarantee na nwoke ga-ebu ụzọ ruo ebe a na-eje abụrụkwa nwoke ọ bụrụ nwoke niile mana ị ga nwoke 10 8 ga-ebu ụzọ
Yes. The remaining two, Nebro Zolu, and was Gobro Zolu Tata, Echobu Zolu. So, on a day, we can look in North and Akatumo because the ultimate nature of Kepa, because you know that. Waga. Ode with him because I enjoy. Yes, Ode with him. Maybe allocate mineral ya be again. Okay. That is why it's good to be outspoken with your person. Oh. Oh, let me talk you, Waga. Okay, man, always some men, if you want to entice them more, and in on in her, Obuna, afford that they are what is this place called? In a metiacona. It entices them more, it spices them more. Yes. Smashing things. Go ahead. Fabrics. If as long as line. Okay. Okay, is volume. Os volume. I talk more. Dugano Canyosia. On a development. You weather go. Ihem game ebulu nwoke ọbụna nwoke mbụ n'ụzọ bịa most times ọ na-eme and more actually. The next thing is for me to give him a little time, maybe like 3 minutes, 5 minutes at most. Okay. Their body will come back again. Then in my point, you don't rush him because when nwoke ga rush. Smash it. What is going on here? Yeah. I'm not going to give an eye. I can work in Vonaka or I don't remember anything before. I'm going to see you would have yeah, work on your brain. Yeah. I can't go. You have a problem. You need Mana, in saying that though, you know, met you and no wheel now. Oh, Bona, in a kiam bonaka, I can't bonaka, we are whatever. Yeah, we need to I won't try, baby. Okay, Monazo. Wine on a street. Oh, when my guy money I just one man shabu. I saw a bad eye. I can walk in your. Yes, I will be very. All the okay, can you give example? Okay, for I'm just saying as an example. Otu and to smash it. Okay, man, no one mood organ. Imeti I can to you. Just now Robbie and to just scratch. Moazu is emotion. Moazu, yeah. Just yes, name it wine. Except me name it my canal to one now for Beyonce. Like you name it now for the Beyonce. Yeah. This is if people go now. Beyonce in you can enough. And even with those Beyonce touches. From God. Smash, ihe ọ na-akọwa bụ na ife obu na ọ dị confident na ị ga-adụrụ ya n'ife ihe obu. Wait, ọ na-emetụ aka na ntị, ị nwee the hope. Already on a open ajụjụ ọjọọ sị ọ na-ewe iwe ma nwoke bụ gị ọnụọ and they nọ in the mood. So
as a lady, yes. Not saying that all you need is Chineke give the dere man. na akwụkwọ nsọ na ụmụ nwoke ga-ebu ụzọ nyụọ na Chineke degere na akwụkwọ nsọ nwere ya ga-emenwu about it. Ọnwụ ya gịnị dị ịghọta nwere ya ga-emenwu about edere na akwụkwọ nsọ na nwoke ga-ebu ụzọ nyụọ nye nwaanyị ikike ọ ga-eji mụọ But for me, amakwa ihe ụda this generation. Is a 50 Ọ nwere nchọ ka ịghọta ka esikwa na amụ nwa dị take 5 minutes ịkwụrụ ọtọ gba osu obe Chineke dere ede na ihe ebu ụzọ nyụọ ga-ewe ihe ụlọ ikike ịmụ nwa ọnwa egbe otu ọzọ esi eme ya ịchọbazi extra anyị achọbazi ndị kola karabon Mba. sex enhancement ọkụ nwoke ka a na-emeri ya Smash. Also that first onyonyo bụ ka nwoke na-ebu nwaanyị ụzọ anyị. That first one. Mana izuo ike after like 2-3 hours. you try 2-3 hours. Police and that's not how anyone. Yeah, hey, all my men in a making satisfy your mother. One in here. I'm not going to that first one, you. They like. I made it on match. I consider made it on match. After how long? After how many minutes? Now we take care of your time. Which kind? How many minutes? Waga. Okay, we don't match after how long? Almost immediately now. Beware of where you are because they both know Mbatara and I get continue. I know I'm not. Exactly. Wait, We will continue. I'm working that go na first one. Okay, Bini. Obroni you now. See, na he game na ke se ma. Who are they me obinienu? Immediately say. Onye na agbaji ya. Akwara amugoro ogo ogbajie. Onye ihe na-arọgị ya. Onye other first one. Ya rogo n'ime ba. Mba na. Eja okay, ozi mgbe ọ ga-etinyezi ya. Mgbe ahụ ịchọ ka ọrụ gọ n'ime ba. Ị na-asị ya bịa. Okay. Ọ bụ na nwoke ahụ. Anyway, let me say something. Waga. I want to point to those ladies not draw spicy physically when you see them. I tell you, yeah. I'm telling you, that is why this wine. Yeah, sometimes or do mass wine. Nangina won't give me aqua giving. Sometimes those you can brag. You yeah shift where once. Sometimes that imagination no you breaking her. They may alone. You can come up with. Smart. Yes. Wait now. After this, you need time. Go take your time. You have to come up again. Yes. Okay. Time man can actually 5 minutes. Eh? Sir? 5 minutes. We are there. Muna na abia. You wanna see them not already return match immediately. Okay. In this world, smart. Ihe nchọ ndị agwa anyị bụ time a na-ekwu like from mgbe oji nye nke izi time onye ka anyị ga-enye anyị ka anyị wekwadite nke ịbụ ọrụ ka anyị mara wọji It's almost immediately now. But drink test masha, not like it. Man, if that within that I name how we must finish it. For me.
Simple. We must finish it. The match must be played till. I get you to solution. How we bathroom? I get finish it. Smash. Unu go ebe agbara ball akwụsị na 45 minutes. Na first half is not done. So They don't stop matches in first half. And what extra time? Mana okwa first half. It's ready for second half, Abi. How many minutes left? Before second half. 45 minutes. 5 minutes. Then I get 15 minutes to rest. 5 minutes. Oderu 15 minutes. 15 minutes after half time. Okay. Yeah, 5 minutes for half time. It's another 1 minute. Okay, President, Smash. Yeah, how far do you do that? No, never have okay. Yeah, what you have to do that. Smash, Makachi, even if na 15 minutes. On 1 hour, sometimes I may even the whole night. I miss I got vacation. Presido, I get vacation. I get vacation. I better name ndị nọ next door. Because I had a horror. All through the night. It's different type of lingerie. He red. He put your own first half. He put your lingerie. He change again. He pink. No, so. Handcuff what here. We want to get after you can Alava o droga, alava o droga. Coña garapa. Coña garapa. I just not by in a room. Smash your way. No, they are not. True. In a community. All 100 people now. Imagine as a lady. If not good for your head, quit. In a yeah, life and direct. I'll get you to be able to say, boom. The next thing you can have is baby Biko. Obinigo already. Alava even for aggressive Congo, dear. Smart. Smart. Only Andrew and I only Andrew. I see me. What a prevalence have Alaba fabrics. I see already with wine. Before I joined a target. You don't mean no working that have to wait. So, on I say, oh no, how do you say I don't want Smash, match. Hey, 99% of whom wine in the body today are lesbian. I'm talking about what? Wine in the body today have lesbian as well. I'm no more wine, but I don't have not experienced.
nlacha eme nwaanyị abịa n'oge nwoke makwa ya eme nwoke ma ihe ọ na na-eme ị ga na ị na-eme na ọ na-emekwa ọ bụrụ nwoke ga-abịa tattoo my clitoris na open teeth ya ọ ma egbu m Okay, chalo. Jaganjua. In a maintain, no. So, in your record, only job with the highest thing. Not your mind, you see. Only job highest. highest. It's one of because it's not all. But I'm glad it is not all. I don't know tender. No, I think maybe kapum just na ndị pụrụ ala ndị just mụcha igbo na ị mara na ụmụ amụ dịka watermelon tenderness ka acha. ị mara na ụmụ amụ dịka watermelon ị ga-asị rapụgodu nlacha bịagodu ka emegodi dis kapum ọdọ ya akwa ebe ọ na-eme kapum jụọ window nlacha bụkwa highest for me sha. Okay, let's have a highest for you, Fabrice. Waga, ọ bụrụ wine the 100 equal 8 nna ị ga-prefer kwa that thing inside. Wine on a comment section. People get highest for you. Nlacha. Chere nlacha bụ highest nlacha bụ highest mana ọ da dị complete ma ọ babe inside. That inside must really happen. Birikwe. Iwe ga-ewe themselves. Ọnwegokwa onye si m na iweta ice na chocolate dobie n'ebe ahụ mekọọ ha the girl ọ hapụ di ya N'ekwenye ice na chocolate mekọọ ya Biko na una na-ede note ice na chocolate. onye mmadụ gwa ma gwa don't have an experience. Biko dee note. Very something very easy to get na Walmart here. Mekọọ ya onye a pụọ na mmadụ. Smashing. Just ordinary chocolate. And with special chocolate See, one chocolate with imicharia onye a pụọ na mmadụ. Imikwu ihe a na-amịkwu solu the person na-amịkwu. with ice block. Ice block I get along. Ice block is in a yard. Oh, when I guess I love using Nutella. I'm unable Nutella. Nutella, chocolate spread. Nutella with chocolate spread. We're done. Yeah, so Nlacha say mana him almost to the battle side for him we keep the complete. If not, I'm one man to be happy say. Okay, so Nlacha almost battle side. Hi, that's it. I didn't hear there 1 second. That is why on one cable na oyipu. If size mbambo ya just ye chi akwa ya why ya the bet tight uku ya si am na pick up iwe when I get because even if normal motiero that thing inside it's not here. You just don't stress yourself. Pricing to go. Don't even disturb me. I'm telling you because of what's up on Lacha. Okay, so what's up on Lacha? A plug or socket on okay mama ko ne wu. Okay, what is going on in Gorogo? Or that Lacha? No. No couple choose you not like him as a man. That means you like everything about me. Right? So why Lacha? I don't get. I'm not running that. Why am I Lacha? I don't care. No, for real. Lacha is your hobby. Turn it to your hobby before be done so. Because when they go on a chocolate dinner. How about the problem? If only one time when you get there by sin a lot of New York since all the borough matter a lot of New York. Onye Korea magela choto kwesịrị ịma maka ya na onye anacha n'ụba kwesịrị ịma maka ya. Onye na or just of go on your choose because she can't tell me she don't bump into porn or all these things.
or yes, no watch any of this kind of things, so she knows. Let's be real. Oh, man, not corrupt there. Oh yes. Oh Man, not man. corrupt. Yeah, only matter. Waga, Yeah. or one not corrupt What's man, about it? or one not corrupt man. It depends. Is your own determination. Is your own choice. Nobody spoils anyone. And the man, she's missing. Where standard person